Agwu Joseph Mmadu. Agwu Joseph Mmadu. Anajemba. Na abo Umuagu no ya ka nne Agwu Ikwunnem. Mụ nwa ga-abara na-enye gị nri taa, nya bụ ite ahụ ike no ya ka nne esi nri taa. Ama agba ọdụ n'ọwa Agwu Joseph Anajemba Mmadu. Ashekuru ibialie na ngube agbe tata weke na-etinyelu unu sent unu siri isi ọma Ikwunnem na-etinyelu unu sent Aisha Agwu unu wetara ego nse ka anyị ji maka wee Agwu Umuagu Agwu ba Anajemba asị na mụ nwa ga-abara uchi bụ nwa oyi egwu ọnwa agbe na nji nzu n'aka jide ọjị wee na-enye gị agwụ sharp n'igwe wee si idozi ọnọdụ ka ọnọdụ dị mma n'ihe ka ayọ bụ ndụ ayọ iwe akọkụ n'ihe enwe n'ọka nna agwa gị Agwu Ikwunnem na a na-alụkwa obu abụrụ sọ obu ndụ Agwu be nna m n'ọma ụlọ Agwu Ikwunnem ka unu bịanye aka n'obuo wetara na ego ndị niile kwere anyị nkwa iwe ọma ka unu mee ka ndụ ha dị iwe na-eme ka ọ gazie nye m nkwa ha kwere anyị ka ọ fụta ire wee na-ayọzikwa unu ka unu nye onye ọbụla arụ isi ike gọzie na nne na nna anyị gọzikwe na ụmụ nwanne anyị gọzie na anyị enwe na onwe gọzie na ndị ọra ndị anyị na-alụ ụlọ ọrụ na ndị na-abata n'ubu anyị ndị wuliri anyị na-eme n'anya enụ ka ọ dụlụwa na mma a sị m ego niile ndị niile kwu na ijite na abụ ka ọ batara n'ihe eji ego ha eme erike anya wee ego anwụ ka wee lụpụtarịrị anya na arụ wee ghara mkpa wee sị gị unu bụ Agwu Ikwunnem Agwu be Joseph Mmadu Anajemba na abo Umuagu wee sị na ụmụ nwa ga-aba unu na ọmụ nọ na ngwulube egwu ọnwụ agbe na ngwulube nna m wele esili unu ite dịka unu si wee kwu wee na-ayọ unu ka unu nye nya bụ ibe ahụ unu kwuru unu meghe nya bụ ụzọ nya bụ ụzọ ahụ ka unu gba anya bụ ogbo aka obu wetara akụ ụmụnna elijuwa abụ a sị ka obu wetara akụ ndụ na anya n'akụkụ wee lijuwa abụ abụ ego a na-ayọ na akpele niile anyị na-eyọ na abụkwanụ n'ọsọ ọbụ na ego batara sọ m eliwe n'ọnya bụ ego ahụ batara oluwe kwuo ma unu bụ ndị Ikwunnem aka unu bụ ndị Ikwunnem m batara n'Ikwunnem a na-ewepụta iwe na-enwe ụba agwakwa m unu mgbe bụrụ gboo amaghị akwa beta Ikwunnem mbụrụ ego amaghị akwa ebu ego na nchọrọ na-abịa na be unu ka m na-ewepụta ibe ka a na-ele ibe na-ara mụtacha nwa akpụkpa ga-ata akpa aghazie taba unu n'ọnya bụ ibe nsọ na wee sị ka unu mee ka nne na nna m ka arụsie m ike sie ụmụ nwanne m ike sie ikwu na ibe anyị ike na-echela anyị ezigbo ibe ji emerelụ echela anyị ibe ọma ọma ji ekpo onye ahụ echela anyị ajọ ibe ji yọọ akwụkwụ na be onye ahụ echela anyị ọnwụ buru ụzọ gbuo onye echela anyị ka anyị ghara ịga n'iru aga n'iru abịakwanala onye ahụ anyị si na anyị kelele otu nkonko na ọbịa n'obi a sị ma Agwu be nna ya bụ Agwu be mọdelu nne onyelu gịnị ka nwa a sị ka unu bịakwuo ka unu soro n'ibe ka unu wee ka mpatunetenu dị anya na ọkalịa otu nkonko na ọkalịa onye agwalụkwe agwanye ọzọ wee sị na asị nke unu rọwa aka na tutu unu
ka iwe wee dị mma ka ụbọchị wee dị mma na maghara ekwugbu n'okwu n'iwe anyị ji n'aka Arịrị na igwe tiche o. tụọ nzu nọ nzu ka nna ama unu